Ibom man. Biko ihe anyị na-ekwu ugbu a ọtụtụ n'ime anyị anụchara ya na mbụ ọ kakwa mma nke a anyị na-ekwu ivu na ivu ndị isi na ọ bụghị ihe o kwuru ahụ ya na kamera ihe ahụ ihe mere eme onweghị ọzọ a ga-eme ọ bụrụ na ọ dị mfe masị ọgụgụ ya ga-ekute abịa n'ivu anyị bịa tọọ ọnụ tọpụrụ nkwụ n'ala anyị nyere ya aka ọkwa ụzọ anyị nwere ike isi zapụta mgbe ma ọ dịrị gị mbe ya jidekwa mkpa jide oche ihe anyị na-abịa na Eze Ibom Mazi Kanu Nwa-Kanu Okereke wee zaa anyị ụzọ ka anyị zọta okwu na mgbe anyị kwuru okwu igwe anyị gụrụ ya na ị na-ewe anyị etinyego udo Eze Ibom nke ọzọ mmadụ abụọ nwa ndị kwuru ya so mmadụ abụọ ewu ndị kwuru ya oke a ga-ekukọta ha the same time so na asị that ihe anyị kpebikwara ka ọ na-ewe ihe anyị ga-ekpebikwa n'ebe udo so that ụwa niile amara na anyị dị fair and frank in our dealings mmadụ abụọ ahụ ndị tinyere ya na ndụ ọjọọ anaghị ma na ndị iche Ibom ga-agbara anyị ikwu Chineke nke ndị dị ndụ taa anyị nọkọta ebe a kpebie ihe a onwe nwoke nwe nwaanyị ọ na-eti aka n'obi ọ na-asị ma aga na-azịga kwuere ihe anyị kwu ọ ga-adịkwara ya na mma n'ihi na ihe ekwesịghị ịkpasu ndị arụọla arụ ka ha mere so ọ bụrụkwa onye ọbụla hụrụ ya ya ọ bịakwa mgbe ọ bụla ọ chọrọ ka ekwu okwu a ga-ekwukwa okwu iko na inye ma abịa ọ bụ ivu na ihu bịa bịa gọrọ ọnụ ya tụpụrụ anyị mkpọ na ngwongwo anyị nyere ya aka dọwa ya n'ihi ọ jidekwe nke ọbụla ihe ọbụla ọ bụrụ ya were Ibom man Mazi Kanu Okoroafor. I am the past President General of the West Welfare Union. I had the opportunity to be in the meeting where major decisions have been taken that the Iboms are united and solidly behind Eze Ibom Isii, Mazi Kanu Nwa-Kanu Okereke. And today we have taken a bold step to ensure that all the two people that cajoled one to take the crown, they face the same fire. Hero was omitted, is now included on that fire. So people have taken a decision and we are behind it. Arochukwu, we are not fighting the government, but we are fighting against anybody who want to destroy the culture and tradition of the Aro Kingdom. Okay, so ole crown in Ikoku ya sir? Crown is Aro. Crown of Aro. The Eze Ibom Isii make any mistake. O mere ihe kwesịrị ime. Anaghị na n'azụ. Okay. Mgbe nwa Mazi chịrị Aro. Okay. And ya dị qualified. Onye eze rutere n'ide Godwin Kanu ọ ya onye eze rutere. N'ihi na mbụ mgbe a na-ekpe ikpe na court, as na the crown na-rotate among the families. Na o si n'ibe ide pụọ gaa n'ebe Kanu now ọ tọnụ ogbenye okwu. But there was no court decision because the case was strike off because of the death of Kanu. And now all the turn in Kanu, they want to deny him. Aro is a monarch, and if there is any place that throne will be permanent, is Kanu the family. And that is what we as Ibom stand for, and Ibom Isii as a general. Okay. The Aro knows. Mazi Kanu mgbe a na-agakwuwe Kanu na-agakwu ya na-ajụ nkwa okwere na a ga-enye acha dị chọrọ ọsị ya na arụmaribe o dotere ihe na mgbe o chọrọ aga were ọsị na oke na chi na ugbo ha dotere ihe
ọsị arụ akụman n'obi nyefere that crown, and it determines you cannot impose anybody at the right time. I will tell you more the right person. Eze Ibom were the right to say no Orutu. Mgbe Kanu Nwa-Kanu Eze Ibom support ya si na Kanu ide eso na oturu na nwanne ya si no ya ka hawo. Ana gwe na ma na ogi to Orutu. But ebe ọ na-ewepụtara nwanne ya anya agaghị ewepụta na mmadụ abụọ at a time. So ebe ọ bụla ga agbakwa kebe na ogi to. Ba o ji ruzie na aga ga-eji si ọwụkwa Kanu maka gị. Okay. There was an line for look on the model in the modern economy Rebeniano because we do be not again Nihan Menaro. No matter what that now. I got blood that the Hamana culture. If we want to reform the culture, we can reform it. There are a lot of things we can reform. But now, people cannot just come and take things with impunity. You know, they are trying to, intimidate Eze Ibom. Eze Ibom is the king. He's the kingmaker. King makers. They can select, they cannot make anybody king. Or Gomis. Or Eze Ibom will person where the right to crown him. So Umaru should be conscious of basic and truth that Eze Ibom may make any mistake. So all them when they be interested on the crown. Actually, I'll go with the crown because crown is the crown. I know you can Ibom Mazi,